ụfọdụ n'ime ha ọsịa ka ihe ndị bụrụ na-asị ka ọsịa n'ọbịa ị na-asị bịa ma ndị bụrụ onye Igbo ka ị kọrọ n'ahịa nka ọ na-unite together anyị si dị kọrọ ejide Igbo ọrụ ihe ka nọ ndị ha na-eke ihe ọjọọ mazụta ya n'afọ ihe ọjọọ mazụta ya na mgbọ ọ na-eme travel dị iche iche na-ejegasị n'isi ebe ndị be anyị bi okporo ụzọ ga na-erube isi na Chukwu okike aka na Nna Matthias, ekelele m gị. Recognition bara na omenala bụ ụzọ eziokwu. Omenala bụ ụzọ eziokwu. Omenala bụ ụzọ eziokwu. Ịma ihe obi ụtọ m na dịka o kwuru nsi ebe a gaa na ala ịka. Unu ebe ịka dị? Ịka, o nwere ebe ịka dị? Ịka, o nwere? Ịka wụ ndị Igbo dịkwa ka akwụ Ọka maọbụ Ngwa maọbụ Ọnịcha maọbụ Mbaise maọbụ Isu. Ezigbote aha m Chukwuemeka, ana m agbasasị ozi mmekọta ọnụ, njikọta ọnụ na Nnamdi TV. Dịka ndị Igbo na-ekuli ịlaghachi n'ụzọ omenala, otu a ka Chukwu ji nye m ozi si na m ga-agbasa ozi gwa ụmụ Igbo na ha wụ ofu, maka na ofu ihe a na-eme ebe a na-eme ya n'ala Igbo omenala ọdịnala. Ofu ihe a na-eme ebe a na-eme ya n'ala Ọgba, ebe dịka ndị ọmụọgụ, enwebe a na-akpọ ọmụọgụ, ndị ọbụla mara Rivers steeti ga-ama ya. A na-eme ya na-eme ya, a na-eme ya n'Echie, a na-eme ya na Ịka, a na-eme ya n'ụkwụ anyị, a na-eme ya n'elu anyị na anyị ọma niile. Isikwa ebe a gawa Kogi steeti, ebe nwere ndị Igbo na Odoluli Galamela, ndị Igbo nọchi ebe ndị a. Isikwa ebe a gawa na Ịsọbọ nke nọ na Cross River steeti, ndị Igbo kwa. The same thing na ofu ihe anyị na-eme ebe a, a na-eme ebe ahụ. Ụlọ ọma na politics a ga-ejikọrọ Igbo ọnụ. Ụlọ ọmama politics a ga-ejikọrọ Igbo ọnụ. Kedu ihe ga-ejikọ Igbo ọnụ? Ofu ihe a na-eme ebe a, omenala. Omenala bụ ụzọ eziokwu. Omenala bụ ụzọ eziokwu. Ana m arịọ ndị Igbo ọbụla, iwu onye Ngwa, iwu onye Ọka, iwu onye Nnewi, iwu onye ebe ọbụla isi n'ala Igbo, biko ihe ụmụnna anyị ndị ka ndị Ụkwani, ndị Nụanyị, ndị ise n'ukwu, Ọgwasị ukwu, Ikwere Ndọkị, Echie, Ọkọnya, ọrụ n'ụlọ ọdị Igbo. Nna ya ugwu, ana m ekele gị na ihe na-emere Igbo na ndị niile na-akpọlite nyere ha aka. Ana m ekele gị n'ụzọ pụrụ iche. Mmadụ ekwukwe were ofu aka asị na mmekọta Igbo ọnụ dị n'aka mụ na gị. Nkwado ị na-enyekwe, anyị na-arịọkwasị ka ị weligwe nkwado a, maka ozi anyị na-aga ọrịkwa ya lot, ọrịkwa ya capital extensive, mana ọ bụ ofu ihe a ka anyị na-eme. Agara m ebe a gaa na mgbe arụsị ndị akụmasị na Ịka, akwa ihe ọchị nzu omenala edechebere akụkọ ụmụnne ọkụkọ ndị Ichie, ndị Egede, ebe ukwu, ebe obere na isi. So anyị bụgo isi a na-aga. So otu isi kwere enye aka na-eme ka omenala Igbo kwụrụ, ị ga-enyekwere Nnamdi TV na Unify Igbo Stamp aka. Uzo dere gị, onye nke m. Dịka anyị si ekwu na mbụ ka anyị na-ekwukwasị ọzọ,
Nnamdi TV